abịakwana m ọzọ lute nso na nnọ very close bịa m nso bịakana m nso ọkwa isi na ịnara anụ ibe na ide enyenwu mmadụ respect bụ ịmara ibe ọ bụ ntị gị nụcha ibe niile ọ ghara anụ respect gịwa nwatakịrị gị nwa bụ nwatakịrị nwoke nwatakịrị nwaanyị esi nọ na that is na ha na-eze gị nne gị kwuo okwu yara anụ nna gị kwuo okwu yara anụ a na-etughị ahụ ebe ọbụla ị gabana onye ọbụla na-ene gị ị na-eko sọsọ ụka a na-eze ilu n'ụlọ akwụkwọ ịkwa ajụ buluve n'isi yara nwere nke kweghị omume eduje gị ebe ị na-amụ abịa izuo enu zuo ana wa nke bụ nwaanyị na-akwụgharị ịmala Obi na Ọnịcha ịmala Ivana na Abuja ọdụkwụ wee zugologo ọkwụghọtago nne gị bịa ọ naghị atụ gị egwu nna gị bịa nna ekwuketego ike agwụ ya ego ya agwụgo n'isi gị nke nwoke oke nwere ebe etire gị ka ị bụrụ mmadụ ịbata n'ụlọ ụka ịbụ n'ụkọchukwu ebu baịbụl muvuo ị bịa n'ebe obodo na-eme iwe onye ọbụla ejide onwe ya aka na uche gị bụ na ịbụ champion mana mma shọkụ ka m shọkụzie gị maka na mbụ na ịmara uche gị niile bụ na ọ dị normal ten na-be eme n'otu ọ suppose edo n'anya gị ọnya bụ ibe a na-ekwu Igbo tụrụ inu si na ebe nwoke okenye nọ ana n'etifu anya bụ nwatakịrị ọsọkwa were plen ọsọghịrị ihe nu ọjị yara afọ ya ọnya ka njisi ka nshọkụ ọgwụ na a na-eze gị ana ọ na-atọgụ aga amala ịghọtago prịnsịpal ma ndị na-akụzi gị na skuul ike agwụ nwerezi na onye kwe nọ imete gị ịmara na ọkụ anwụ ị na-esu na mgbe ọ ga-agba n'ọsọ ụka ọ ga-agba iji na-aka kwado kpaa nkụdu egwu mụnye ọkụ na-enwu ị na-achọ ịbanye ya a na-azọgụ ịmara na-eme anya ọkwa ịbụ ndụ life ọkwa ịbụ life o nweta gị enweta ọbịọcha gị ọnụ na ịnara anụ iwe abụrọ mgbe life nweta gị maka na emeketa ihe n'anya n'azụ onweziwe ya agwa gị onwe mgbe ihe n'idi ka agwa ka na gị nwere ya agwa gị nwee mgbe aba niile anwụ ide ala kpụọ n'ide ya ebidozi mewe gị ibe in the sense that na onwere onye ga-adị ready gịnị ya imekọ onwere onye ga-adị ready inyere gị aka onwere onye ga-adị ready even no advice ya na ba yogu biko ni ya mana ama m na ịmara na enu m anya na ya nọkọta mụrụ otu agakwara bụ that process eto m eto so I know ibe m na-ekwu ama m ibe m na-ekwu okwu a ebuka emeche mme ekie bụ emeche mme another video for nwoke nwatakịrị nwoke mekwa another one for only nwatakịrị nwaanyị ka m wee kọwaa anya ọfụma ka unu wee ghọta maka na unu nwa bụ ọgbara ọbụ a na-azị anụ advice unu macha ibe niile onye kwu onye bụ na uche unu aka peke onye gwara na ịmacha ibe niile eji aga okenye kwuo okwu yara anụ onwere onye ifu na onye tọgha atọ kwuo okwu yara anụ onwere onye ị na-anụ okwu ya ọbọkwa ezigbo aba lutekwe m nso ka nkọwalụ gị ọ bụrụkwa ezigbo ibe maka chi ana m agwa gị maka na mbụ ụgụ n'anya ọ bụrụ ezigbo ibe ana mgbe ị ama mgbe ọ ga-edoghị anya onye ọbụla ejewegolo
inezi anya n'enu n'enu ana n'enu akụkụ na-abụ n'enu iru n'enu azụ ọwụ ụsọ ụnọ. Onye ka m ji sị gị na ọ bụ ọkwa ezigbo ibe na a na-eze gị, ọ bụ ọkwa ezigbo ibe maka chi. Ịmakwa tata ka dịkwa gboo, jikwe nwayọọ ka iche njie gbanwee, maka na o nwere ndị anara agwa gị okwu na ọ na-awa ọchịghị na-eneghi, maka na bama na-akụbeche ọdala awọ, bama na-emeche ilu obarụ. Ịghọtago? Chekie niile ihe atọ na ụmụazị mgbe mpụtata mgbe ihe n'idikwe ndị naba ayọgụ ihe n'idibe onye anwụ na anwụ maka chi sọgodu ya nya bụ na ọwụ kacha nwee ego na emecha ewulu superstar, ihe emechekwe n'idi ebe. Ana m agwa gị eziokwu. So chekipụ enye onye sikwa gị na ibe ị na-eme na ị na-eme ezigbo ibe gbagharịa ọsọ. Nwekwa iwe karịa respect, nwekwa iwe dịka mmadụ ịkwanyere onwe egwu, maka na ugwu nkwanyere emechekwa ihe abụ okenye. Ụmụazị a wee gbayọọ wee ghọta, mana mgbe ahụ ọdụgo late. So ọ kakwa mma na iji n'ọnwa ya n'onu ndị as long as na ezigbo okwu ka a na-agwa gị, enu ya n'ọhụ ka a na-agwa, ọ ga-adịrị gị mma. Ọ bụrụ ọba nwa na-ekwu ya n'ọka ọ dụrụ gị mma, ma ị laikiri ya ma ị laikiri ya bụ okwu, as long as na ezigbo okwu, ọkwa okwu ndụ. A sịkwa na ntị na ndụ bụ na ntị, ụfọdụ na-azị ya ọbụla aba ndụ bụ na ntị. Onye agwalụkwe agwakwa ya ọzọ. Emeche mmemme vidiyo mmemme otu nsi wee kọwapụta mmelu nwoke mmelu nwaanyị ma unu tụsa ozi tụsa anị ya, mee ka biko shia anị pressing button ka ọ bụ na ama a na-emesi menye, ka achọrọ m ka anyị rie nne na grupu a ka anyị wee na-amụ tugeda. Onye nwekwa suggestion ije na comment section itinye ka ndị ọzọ wee na-agụ na ọ bụrụ sọ mma ibe. Ịghọtago? Na ijoin ya anyị n'ibe a na-eme, ilu ijekwa ịkọmentị ya na comment section. Inugo? Ngwa, ọ ga-adụrụ onye enu mma, ọ ga-adụrụ onye ana, ọ ga-adụrụ nwoke, ọ ga-adụrụ nwaanyị. Ọ ka bụkwa nwanne unu nwoke Kenechukwu, the Kenechukwu. Ngwanụ, udo.